all, achọrọ m ịkọwara unu why m ji chọọ ime video na with efe akwa ndị Igbo, traditional akwa ndị Igbo, or call it colored. Achọrọ m iyi efe ndị sister habit were eme video na. I'll tell you my reasons. Number one, Fada Ebubedike na ndị otu ya ha na-akpọ m madam, ha sị m wụ madam na mụ wụ fake reverend sister or fake what. So that's why achọrọ m iyuruzi efe na-egosi ha na m wụ sister were agwa unu okwu, so that o make ha sense unu ịkpọ m fake. Ịghọtago? O make ha sense because I am not talking to them because na m wụ sister. I am talking to them because I am filled with the gift of the Holy Spirit to talk to you people. I have been sent by God the Eternal Father, onye nke m na-ejere ozi. And that's why I preach love. When you look at my cap, ị ga-ahụkwa ya, love, ịfụnanya. Ife ọbụla m na-eme nwere ihe ọ na-esignify. Okay, so haters here, I don't want you to distract me. I don't want to start responding to you people because I announced this program, so I know you people are here to distract me, but you cannot distract me. Rather, my followers will be responding to you people. Okay? So, my beloved spiritual children, my beloved followers, I empower you to respond to them. I empower you, respond to them, not me. So now, Father Ebubedike, I want to talk to you. My beloved ones, as I said, Father Ebubedike na Father Francis Eze. Father Ebubedike, full name here, Father Tochukwu Ebubedike. Somebody sent me, I think he's from where? I've received so many messages about him since today. A lot of things. Even ma ndị sị m kpọbata ha ebe a ka ha kwuo okwu maka ya, mana achọrọ m ime ya because I still respect him as a priest. Mana ife m chọrọ ime ọ wụ ka m correct ya, because some of them ndị a nọ na social media, since ha chiri fada, onwe bụ onye dụrụ ha ọdụ. They are the ones preaching to people, right? They are the ones talking, talking, talking. Nobody has ever called them to advise them. Sometimes ọ na-adị mma. That's why we talk about retreat. So on this aspect, they claim that on social media to redirect the Catholic people, this, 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 but rather they are there to destroy people who are growing in faith. I want to tell you this. Initially, in the social media, I come, I dance, I play with people because I want to teach people that in the midst of their trouble, in the midst of their pains, in the midst of their sorrow, that they can be happy. I make people to be happy no matter what they are going through in life. Ịghọtago? That's what I used to come to do. Those ma m ọfụma ọfụma. But now, m bịa batazie na Facebook one day, fụ ka onye sister, fụ ka onye sister in the person of Sister Trinitas, from na na-ekwu na Facebook na-akpali ndị sista ibe ya maka na ha jee na nke Ebuka Obi. Afụrọkwa m ya ka ọ kparịrị ndị fada, mana ndị sista ka o pikiri. Some people ga-abịa sị na onye sista nọ na-eme advice ndị sista ibie. That was not an advice. Go back to that post and listen. Go back to that post and listen to her, because at a time she started calling all the mother generals and bishops to expel them. And the post ahụ o mere a lot of religious congregations ama iwi against any of their sisters that will go to Zion Ministry or even listen to Zion Ministry. So she has shifted her aim. So that drew my attention to other things happening on the social media. M bịa hụ ebe some of our priests, as I said, fa karị 10. Remember, we have millions of priests all over the world. Nobody can insult them. They are doing the right thing, and they're not coming to fight for this less than 10 priests doing this. Because mmadụ ga-apụta echi, o wee sị m, no, he's a priest of God, don't talk to them, don't leave them for God. Not when they're on the social media doing saga and doing the wrong thing. I, Mother Mario, will say it. Now let me tell you, when I saw them doing what they're doing, calling on Ebuka Obi, I'm telling you the history of this. For those who feel that I'm joining in saga, no. But I want to correct something. Okay? Now, when you want to correct, if you feel that Brother Ebuka Obi is not doing the right thing, what this priest is supposed to do is to reach him, not be ezoro ezo, or on their pages, they can say it one time or twice, they end it. But on daily basis, as Ebuka Obi will always say, every Monday, Ebuka Obi, every Tuesday, Ebuka Obi, every Wednesday, Ebuka Obi, every Thursday. That was what these priests were doing every day till today. Now, the moment I saw it, I spoke that let these priests stop this. Immediately I said it and tell them that what they are doing is ungodly. Then now, somebody like Ebubedike, that's why I posted it on this page. You see where he was embossing people about me, all he feels. He started attacking me as a person. He started writing things against me. And people will read it and interpret it because he is a priest. I said, I respect priests. I respect what he is. But what he is doing on social media is an abomination. Quote me. What Father Ebubedike is doing as a priest on social media is an abomination. It's against the Catholic Church. Catholic Church preaches about forgiveness, preaches about Christian charity, Christian correction. Catholic Church preaches about salvation, repentance, and many others. He's to lead us to the Lord. Not coming, onye ahụ na-abịa confession n'aka ya, he is blackmailing him on social media. Now, always every Monday, Ebuka Obi. Now it's every Monday, Mother Mary, every Tuesday, Mother Mary, every Wednesday, Mother Mary, every Thursday, Mother Mary, every Friday, Mother Mary. Eriri m ka edowere gị. Calling me fake cannot solve the problem because I will not stop until you people stop. N'ala Igbo ka unu na-eme ihe ndị a niile, ndị fada Yoruba dị eme, ndị fada Hausa dị eme ife anụwa, ndị oh my God, ndị different ya, ndị America, ndị obodo oyibo, ndị Rome ada eme ihe a, mana these few from Igbo land ndị eme ihe a, achụgharị nwanne ha nwoke, achụgharị Ebuka Obi bụ nwanne fa nwoke, your own brother. Isi m rapụ ha, leave them alone. But you people are not advising them. Remember, Father Ebubedike first of all called my name on his page. He first of all started blackmailing me on his page. Now, I am responding. Some people are saying, no, let's resolve it outside, or let's resolve it. What are we resolving? What we are resolving is for them to stop blackmailing Ebuka Obi. Go to him and say, see, I don't have time for Facebook bloggers or social media bloggers. No, they are making their money, okay? But I will beg them to stop because of karma and nemesis. But I am here for my own brother priests who are shaming us on social media, who are shaming the Catholic Church on social media by their activities on social media. Let me tell you, we have many priests on social media doing the right thing. Do you want me to start calling their names? That we are following. Go to the page of Father Mazi UC. You see he's doing the work of God. Go to the page of Father Augustine. You will see he's doing the work of God. Father Augustine Obiagwu. You see what he's doing for God. Go to so many pages of priests on social media. They are minding their business, praying for Ebuka Obi and praying for everybody and converting us to souls. So I don't want this priest to start generalizing things, because when they come, ha na-adọ ndị fada ndị ọzọ ka ha bịa ka ọ bụrụ na ha na onye na Ebuka Obi na-alụso ha nche agha na ọ ka alụso Ebuka Obi agha ma o wee chikịta ha si na o nwere mọda nwa na-alụso ndị fada ọgụ mmara alụso ndị fada ọgụ. Mana achọ nka ndị fada anyị solu m dụọ ụmụnne ha ọdụ ka ha welie nwayọọ ka ofe lọrọ alọ wee zuoro anyị nri. Since they are coming to social media to do this thing, that's why I have resolved to come also to the social media to talk this. You understand? It has to stop. And whoever that knows their bishop or their superior general, ama m na some of you nwere power here. Followers of Ebuka Obi, you have power. Even some of our bishops are related to you. I want you to reach the bishop of Father Tochukwu Ebubedike and tell him what he's doing on social media. Now, he posted my picture on his page and wrote it that na m na-akụzi nkụzi asị because I talked about Mary Magdalene as a virgin. Let me teach you this, Father Ebedike, if you don't know. We have two different kinds of virgins. Virginity. Okay? One is physical virginity and spiritual virginity. Physical virginity is a man or woman that has never met the opposite sex before in life. And the second one, boom, somebody who repented and changed and offered himself or herself to God. From that day, you have become a virgin. Okay? So, amarọ m nke nke ị bụ, ị marakwanụ nke mụ abụ. But if Ebuka Obi comes to the social media to boast of his virginity, ihe ka ịjụ owu, kedu virgin nke ọwụ? And if he boasts of it, pray for him to remain on it, not to come to the social media and start blackmailing him. Let me ask you, Father Ebedike and Co., that is on social media, blackmailing Ebuka. Let me ask you. Some of you, when I shared with you what is happening in some congregations like New Evangelization Sisters, where the Mother Superior are ruling for 10 years and refuse to come down, what did you do? What did you do? Did you talk about it? All the things happening around you in the church, you know that is not good. What did you people do? Have you people talked about it? Ị chụbeghị iji bere gị n'aka, ị na-achụ iji iji onye ọzọ. The system of Nigeria today, the poverty, ndị a na-egbu every day, what are you people doing about it? You are not talking about it. Eh? You are not talking about it. Why your problem on social media is Ebuka Obi, and anybody that says stop, stop blackmailing that man becomes a fake priest, becomes a fake sister. Let me tell you, two priests rising up here. Oh my God. Father Gabriel wrote and asked you people to stop, giving you instances why this thing you people are doing is wrong. You people silenced him, bombarded him, made him that he had to stop. Anybody rising up to tell you people the truth, you will finish the person. Father Simeon also spoke on social media and told you people, my fellow priests, what you are doing is wrong. You people silence him, use every power you can use to silence him. Father have to delete what he wrote. But unfortunately, bloggers already carried it. Now, Mother Mario came up. You people have done everything you can do. You couldn't silence me. That's why you tagged me, fake mother. That's why you started attacking my personality. That's why you started asking, who is her authority? Because you people want to go to my authority and uproot it as usual. Let me tell you, The worst you people can do is to uproot my congregation, my innocent daughters. But I tell you, you are wasting your time. Unu mechie ha, ha agaba ebe ọzọ. Okay? But you cannot stop me. Me, Mother Mario. Hey! Nna ka m bụrụ nke gị o. Jizọs ka m bụrụ. Mana ọnwụ mana ndụ ka m bụrụ nke gị o. Jizọs ka m bụrụ. Nyere m aka ka m bụrụ nke gị. You! Fada Ebedike. Tochukwu Ebedike. Let me see. Hold on. Onye akpala nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Onye akpala. I'm telling you, my phone is full with people writing to me about you, and they're ready to talk. I won't allow that. But don't give me the opportunity of allowing that. Let me give you chapters in the Bible. Go and read it. Ebe eziri ozi gaa zie onye ụkọchukwu ejeziruo ya. Ebe eziri ozi gaa ziruo the king na ndị a na-arụ ọrụ ọ maka ngamikwuo network ha dị bad ebe a na-ekpe ekpere. Okay? But let me tell you, many places in the Bible, I give you assignment, go and read it. Many places, a prophet, a child of God, eziri ozi gazie or gazie, knowing the implications. I know the implications of what I'm doing now. The day I did my first religious profession, that day ka m nwụrụ. That day ka m nwụrụ. Because ama m Okuchukwu kpọrọ m at the age of 22 years. I'll read it for you. Check Jeremiah chapter 27 from verses 17 to 21. Check Jeremiah 37, 10 to 21. Check 2 Samuel 12, 1 to 15. Check 1 Kings 21, 17 to 22. 1 Kings 22, 13 to 20. Isaiah 38, 1 to 8. Matthew 14, 1 to 11. Even many of you are that go Bible. Father Ebedike, do you even read your Bible? If you do read your Bible, you will not be chasing clouds on social media. Look at how people are insulting our priests on social media. I cry. My heart breaks. Because but you people are causing it. Neke esi egbu ezulu onye ụkọchukwu egbuo ya ife ada emebu mbọ ife anụ unu na-eme wụ ihe na-akpata ndị mmadụ ji arapụ ụka anyị mana unu ya sị na eke ụtọ amara na ofu onye abịara ara ahịa mana ọrụ unu ịchọta mkpụrụ obi kezi ka unu si achụpụ mkpụrụ obi achụpụ. You are to call, bring Ebuka Obi to you, not to chase him away. Na ndị na-acommentịrị unu bụ ndị ada eje ụka, ndị na-abụrọ ndị Catholic, ndị na-efe mmụọ fa na-efe ọ ndị na-acommentịrị unu. Ọ na-eme unu ifere, ma ọ na-eme unu ifere, ọ na-eme m ifere. This is yes. Chukwuebuka Nzekwe, this is the sign of last days, that priests will get up and rise against fellow priests. Sisters will rise against fellow sisters because of truth. Unu asị m mechie ọnụ na onye sista ibe m pụtara na social media na-akpọ Ebuka Obi bingo, and you people are not seeing evil about it. Na onye ụkọchukwu pụtara na Facebook na-akpọ Ebuka demon, even if na ọwụ ya, o kwesịrị ịkpọ ya. Ee, ịchọta okwu gịnwa bụ ụkọchukwu ga-abịa na social media chọta okwu, onye respond to you asị na ọ na-akparị onye ụkọchukwu. Ime eti nwatakịrị ihe si ya ebe n'akwa. Again, go to Exodus chapter 3, 4, 5, 6 and 7. You will see it. But guess what? Ndị a niile echekwara ozi o, ha takwada afụfụ. Ụfọdụ ha egburu ha. You remember how John the Baptist was killed? You remember how Herod, I mean, how Elijah, otu o siri nwụ, Elijah, ndị niile, ahụhụ niile ha tara mgbe a tinyere ha na prison. So that's what I'm going through. The pains of what I am saying to you people is the blackmail you people are giving to me, and I don't care. Ọ dị unu ka unu chụpụ m na ya, unu mee ka a napụ m veil m. Ifuru na m jizi otu a na public, ọ dịghị ka onye eme m ifere? Do you think that taking away my veil by the authorities will make me to stop telling you people the truth? You see, that's the problem. Like somebody here is telling me, you are a Catholic and you are here calling a priest name. That is the problem. Because you are not understanding it. You are not understanding it that it's not about calling name. You are not understanding it is that it's not about dragging. You are not understanding it that it is not about title and position now. That it is about protecting the image of the church. And I'm telling them by name to stop, because I can't generalize it. It's just like 10 people. I am calling them name to say stop because of the souls lavishing. Many souls are testing me. Many souls are crying. Many souls are calling me that they are so disappointed with what they are doing on social media. So if you think it is dragging a priest of God, go. I'm giving you an assignment to go and talk to them. To go and talk to them to stop. Take your sentiment out of my page that because Father Ebedike and co are priests and therefore nobody should talk to them. I am not insulting them. I'm not here to insult. I'm giving them their due respect. With all due respect, Father Ebedike, achọrọ m ịnụ gị afa m n'ọnụ again. Achọrọ m ịfụ ka ị bịa na page gị na-ede maka m again. Ime ya again, ị gaghị a-like ihe m ga-eme. Ọ bụrụ a threat, mana ime ya ọzọ, ime a-like ihe ị ga-afụ, because I am not boasting. Phone ejukwala eju. Otu ahụ isi wee malụ maka m ka m si wee malụ maka gị n'ime phone a. Ị chọọ ka ị post be, jee kwanyere onwe gị ugwu. And those fake accounts you created to be fighting me, because one of the fake accounts ndị otu gị wụ nke kpọrọ onwe ya Tiger Voice. So anyị anụchago ife ndị ahụ niile. Blackmail unu onwere onwere ebe ọ ga-eru. I've never insulted any priest and I will not insult you people. But what I'm saying is that Father Tochukwu Ebubedike, ịma mmekwa nchọkwa so that ka m gwa ndị bụ unu ka ha dụọ gị ọdụ. O nwere ka ha mara na ọ gị ka a na-ekwu okwu ya. Hold on. Tochukwu Ebubedike is from Ebenator, Nnewi South. He's from Ebenator, Nnewi South, a principal of a school. Ama m ihe ka ọ na-akụziri ụmụaka, maka ndị ụmụ ha nọ na school ahụ. Unu na-ekwe m unu ọ ga-agwa bishọp ka o wepụ ya ebe ahụ, because ama m ife ka ọ ya na-akụziri ụmụaka. Ee, so ndị be ha, gaanụ dụọ nwa ụlọ ọdụ, si ya rapụ Ebuka Obi aka, ya rapụ Mother Maria aka, because na ife ọ na-achọ, ọ ga-enwetakwa ya. Ya disgrace na ndị fada na ọkarọ m fụ ndị fada n'anya. Okay, mama akpọtabeghị ndị fada America ya wuru 15 priests. Adị m ama aka, ama m ndị nke m nyegoro aka in one way or the other. Fada Ebubedike, ọ bụrụ na ị sị na ịbụ ezigbo ụkọchukwu, bịa na social media ka ị gwa anyị ndị ị na-enyela aka. Ife a bụ Lenten period, onye ka ị na-azụ? Ha agwachago m family si na ya pụta. Achọrọ m ịkpọ maka family gị aha, maka onwe ife ha mere m. But ọ bụrụ na any of them na ebe a, dụọnụ ya ọdụ, dụọnụ nwa ụlọ ọdụ na ọ na-achọ ego Facebook, ọ chọrọ ishine with me. At least m nye gị a viewers today by calling his name. Viewers are intruding into his page, so enjoy that money. Yes, principal of a school, ife anụnwa ka ị na-akụziri ụmụaka, how to blackmail. And ihe a ụmụaka ndị nwere ike imecha ha echie fada, ị na-akụziri ha na ha pụta na Facebook, instead of praying for the sinner, they are now blackmailing. If you feel Ebuka Obi is a sinner, what is your job as a priest? Ajụkwa m unu ọzọ ka m si jụ unu yesterday: if you are the correct person and I'm the fake, why not show me example how the correct people live? Since abụrụ m a true sister, because some say, "Is this really a sister in the Catholic Church?" You people should show us the way now. You are not showing me the way. You are not show me the way. Teach me that when somebody offend me, I should forgive. Teach it to me. Kedu ihe Ebuka mere unu? O mere gịnị? Even ndị na-support Buye, just because he made mention of some priests, this, he, in fact, achịrịzie sodo ya, just because na ọ si ọwa a virgin, nsogbu adị. If you carelessly lost your own, it's your business. Yes, that's your business, not Ebuka Obi's business. So si m bụrụzie congregation m ga-adobe na Zion Ministry, so na-akpọzi m Madam Ebuka Obi. Remember, you people are bringing me down, talking down on me, assassinating my character because I said leave Ebuka Obi alone. And any day on the social media m fụkwa onye a na-drag, I will still speak. I will still speak. So this is Holy Week. Look at Father Ebubedike, gago na page. Today is Chrism Mass in America and so many places. What a priest of God is doing on social media of saga since today, he's online. Thursday wu Monday, Thursday, Holy Thursday. Ha ga-renew promises ha and vows ha. Instead of meditating now, being on retreat, planning how he's going to renew his promises to God and live a better life, he's on social media. Ihe na-echu ya ụra, Mother Mario, let me tell you, one karma that follows anybody who talk down on me, who lie against me, ọ na-lose peace immediately. Ọ dey enwe peace. That's the automatic punishment God gives to anybody who picks on me. So ọ dey enwezi peace, ọ dey enwezi peace. So chegharịa, inwe peace gị, mma na-enwe ọṅụ m. Ụfọdụ si coolzie down, Mother Mario, calm down, calm down. I am coming down for Jesus, but mma ezi ozi ezilu m. Eo, chelụkwa. Ọ dị ka ọ na-ada aghọta. Gekwa na egwu ya ọzọ. Ọ dị ka m ebidozi na-akpọlite people to talk to you people on social media. A lot of people want me to bring them up. I don't want to, because achọrọ mmadụ ịkparị onye ụkọchukwu. There's a way we were brought up in the Catholic Church. We were brought up in a way that ihe ọbụla fada mere dị okay. Even when fada mere the wrong thing, anyị amakwu ya ekwu, which is okay. But no, not when a priest comes to the public, to the social media, to bring down the dignity of priesthood. Anyị agba ya nkịtị. We will never allow you people to bring down the dignity of priesthood, because they are our hope. They are our future. They are our second God. So Father Ebedike and co, ibe gị aka amụgokwa down, ị ka na-ebuga. Ibe gị aka amụgo down, ị ka na-ebuga. Ịmakwa ndị anyị bụ. Your family should advise you. Ọ sị na maka na sị na Mary Magdalene bụ a virgin. Yes, she is. She is. The very day o chegharịrị wee bụrụ onye nke ya, turn around wee bụrụ onye nke Chukwu, she became spiritually virgin. Nke Mother Mary otu any authority ahụ ofili na-enye ya ike. Ndị ọcha bụrụ ndị Igbo ntọọnụ, ndị ọcha bụrụ ndị Igbo, ndị ọcha bụrụ ndị Igbo. I thank the Almighty God mere ka m bụrụ American citizen. Mmadụ akpọrọ unu Fada Ebedike, mmadụ akpọrọ gị, because I respect the image of God. I respect ife ichiri. Mana m na-agwa gị, I am standing on the promises of God to tell you to repent, for the kingdom of God is at hand. I want to tell you to leave other priests alone out of this. Achọzina ndị gị na ha so anụ ọgụ ya. Gị na Fada Francis Eze of Capuchin, unu achọzina ndị unu na ha so anụ ọgụ ya. Nụọ n'ọgụ ya naanị unu, ka ihere megbuo unu. Ifere ode eme gị. Ị na-ekwu, ndị na-ekwenyeghị na Chukwu a na-ekwenyere gị na peji gị. Ọ Mother Mary, ọ Mother Mary, ụtụtụ Mother Mary, ehihie Mother Mary, abalị. Ọ gị gụrụ m afa ahụ? Are you the one that gave me that name? Ọsọ m ga-agwanwu unu ya, maka na mụ na unu na-arụ ofu ọrụ, na-arụrụ Chukwu ọrụ. Mmadụ abụrọ m fada, mmadụ echi fada, abụ nwaanyị, so anyị ada amụ aka. O nwere ebe o ruru mụ na unu betitoo Chukwu. Mposi ka echikwanụ gị fada, atọkwanụ gị, I think 4 years or so or 5 years ordained priest. Ịma jezuo ka ife ịma dị ị na-akọ. Somebody said I don't know theology. Who told you I did diploma in theology? Who told you amara m theology? Emepesia fake account bịa na-akọ ya eri na social media, and egwu atụrụ gị ịpụta na-akọ na-akọ. Ịgbagotekwa ọta ibles ya, anyị ekwekwa nna anyị n'eluigwe, anyị si gbaghara ndị mehiere anyị dịka Chineke si wee gbaghara anyị. Ịpụtakwa na social media every time na-akọ saga na blackmail. You think you can blackmail me? You think you can remove my veil? That's why nekwe ya okpu mkpu efe nyu gwara gị na ọ bụrụ veil ahụ na-enye m ike, ọ bụrụ veil na-enye m ike. Ife na-enye m ike, ihe Chineke tinyere n'ime m, ozi o ziri m si ka m zie unu. Habit does not make a monk. Rapụ kenụ title niile ahụ. One day you will die. One day I will die. One day we will all die. And either go to heaven or hell. That day God will not ask you if you are a sister or a mother or a priest or anybody. God will not ask you. You people just want to frustrate Ebuka Obi. Ọ nwụọ unu ewee zuo ike. And then I came out to tell you, leave my brother alone. It became a problem. Ijuba onye nke ọwụ sister. Ọ dị eme ka onye sister. Yes, adị m eme ka onye sister. Maka na enwebeghị onye sister Chineke kpọliri ka m, but very soon ọ ga-eme. I ask the good Lord to raise more powerful sisters to speak like me. I ask God to raise fearless priests that will speak. Those that will not delete after speaking. Those that will stand on the truth, on the promises of the Lord. Ama ụmụnne m ndị fada, when you come out to challenge these people, o nwere onye ya achụ unu. You can only suffer. You can only be punished. Fear the person, God Almighty, who will destroy both the soul and the body, but do not fear that person who can destroy the body. You people are scared of what human being can do to you. I fear what God Almighty will do to me. Stop attacking my person. Stop attacking my personality. Rather, attack the truth I am telling you. Attack the truth I am telling you. If you're not comfortable with me calling Ebuka Obi all the time, block me. Block me. Bless Nobodo and Co. If you're not comfortable with what I say on my page, block me. Why do you always come to my page to spy, to see? If you don't like that, you follow people because you like what they're doing. If you don't like what I'm doing, vamos. Block. The purpose of block button is for you to block who you don't want to see. Because of me, many have joined Catholic Church. Because of me, Mother Mario. I have converted many. Just like Ebuka Obi, he has converted, it's not just many, but in hundreds. In hundreds. Father, Ebedika and Co. I challenge you, come and tell us. Post them, how many people you have converted. Post for us how many people you are training in this school. How many people you have given scholarship. How many people you have employed. Post, let us see. Kai Makenaka. And I will post for you. I've already started posting for you. How many widows are you helping? How many blind? I will post for you this Easter. I will show you how many blind I am going to do Easter for. Tell us what you do, not to come to the social media to blackmail. Onye chi ya nọchiri ihe, ị gaghị anọchinwuru ya. Onye chi ya emebighọ. Let me tell you, karma will follow all of you who are fighting innocent people. All of you blackmailing me. I say God will handle all of you. You blackmail me because I'm telling you the truth. Karma will follow you all the days of your life. You come to my page to insult me. Holy Ghost fire will teach you a lesson you will never forget in your life. We must speak out so that evil will end. And I bet you, Father Ebedike, respond to this video and I will give it back to you too. I will give it back to you. Gaanụ dụọkwa ya ọdụ ka o rie adụ dụọ onwe ya ọdụ. He's a man, I'm a woman. O nwe ihe jikọtara udele na baba. O nwere ife jikọtara udele na baba. Tell Father Ebedike to go and rest. Because ndị a niile, they will rise against him o, and oge eji nwunye. Yes, I am Madam Mario. According to Eze Nwa Nwasi, I agree, Madam n'ime Jesus. Abụ m ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ. Abụ m ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime chi. Unu ọfụrụ ebe m nọ na-agwa unu okwu? Jesu na-anụ onu m. Our Lady na-anụ onu m. Fụ ebe m dobere phone wee na-agwa unu okwu. Abịa m ebe m na-ekpere Chineke ekpere. Ebe ọ na-anọ wee na-anụ olu m. Today, I want to pray for all those our priests on social media disgracing themselves and disgracing the dignity of priesthood. We want to pray for them. God, come and handle this matter. Maybe through their bishops or their authorities, so that they will stop. So that they will stop disgracing the dignity of priesthood. A lot of priests, they're crying. They're not happy what they're doing. Many are thanking me for speaking out because maybe they can't speak out. You know why. So continue looking for my authority. But I want to tell you, na ndị ọcha dị eme ka ndị be anyị. And I want to tell you, now, you cannot stop the work of God. Mbọsị Chukwu chọrọ ka m kwụsị, m kwụsị. Mbọsị ọ chọrọ ka m nwụọ, m nwụọ. Okay? I am before our Mother Mary now, asking for her intercession to help, to encourage Ebuka Obi, to encourage me, to uplift me, to give me more graces I need to do this work he has called me to do. Ebedikanko is questioning, who am I? I am nothing but a little baby in the hands of Mother Mary. I am nothing but a little baby in the hands of God Almighty, God the Eternal Father. Ijeoma Jovi. Yes, Ebubedike mentioned my name. Go to his page. I am not drawing crowd to his page. That's what he wants. He wants recognition. Go there and see with your eyes where he put my picture and tagged it. Na m na-akụzi nkụzi asị. Yes, you people should stop coming here to defend him. Stop. Just stop before you join him in that karma. If you bring me on your page and start castigating me, calling me names, lying against me, I promise you karma will follow you. It's a matter of time. Whether you do it secretly, openly, with fake accounts, Chi nke anyị na-efe bụ Chi nke ndị dị ndụ. Let me tell you, karma knows the house, address of everybody. You cannot do certain things and get away with it. You plan and frame Ebuka Obi up. Make people to lie against him. Do all the things you people are doing just to bring him down. Karma knows your house is one by one. And if you people will say the truth, you have already started suffering it. You people have already started suffering the pains he's doing. He's going through. Unu arakọna mụ na ndị fada anyị isi ọnụ because we have beautiful, good, great priests of God. Millions. I am talking to these 10 priests on social media, blackmailing the Catholic Church, blackmailing their priesthood in the name of blackmailing Ebuka Obi or Mother Mario. Ihere mekwa unu. Ihere mekwa unu. Unu nyere anyị aka, unu nyere anyị aka. A lot of our priests are suffering in the hands of evil people. Unu kwụsị ihe a ka ikpebe ekpere. Ọ ife ndị a unu na-eme kpatara na unu na-lose your respect. Ya kpatara na mmadụ chọọ igwa unu okwu, ọmatụ ụjọ, because na unu na-emezi na-ekwu okwu na-alụ ahụ. There's no, I mean, there's no sacredness in what you people say or do. Hey, social media, ọ ka nsi ihere mekwa social media. Yes, Blessing Ogbodo, rather you should be ashamed of yourself. Ama m ịnụgo di ka ị ka ga-anụ anụ. Achọrọ m ịgwa gị okwu because achọrọ m ka ya future na-aga n'iru, mana ị bịa n'iru akwụkwọ m bịa kpọrịa m, asị gị ya sokwe gị n'aha Jizọs. Asị gị back to sender in the mighty name of Jesus. Onye bịa n'ụlọ mmadụ ịchọ ya okwu, ihe ọ hụrụ o buru ọkwa ya, ihe ị hụrụ iburu, agbacha ọsọ anyị agụọ mile.